Nwanne dị na mba metụ ụwa mma, ezigbo ya maka onye na-agbasapụ aka, onye na-akwa mmadụ n'ụwa ka ibe ọma na-agalụ. Chukwu na-agọzi onye ka omume ya siri dị, ka onye si eme n'ụwa na-ebute afọ m n'anya. Ezi oyi m ka ije n'ọkụzụ ka nje mfu oyi m ọma, ezigbo oyi amaka. Ka ije n'ọkụzụ bụ echi ya ọka ome, chujọnụ nne bụ olisa o. Chujọnụ nne bụ olisa ejike m ụwa. Ichiyoko me one of Oguzu. Oh, nwanne mmadụ ọ ga-adịrị gị na mma, ndị ọ ga-adịrị mma. Anyị ma ndị ọ ga-adịrị mma, anyị ma ndị ọ ga-adịrị mma, maka na anyị ma na ebe mmiri si wee baa n'opi ụgbọgụrụ, marakwa na onye bụ oti mkpu, mara ndị nwe obodo. A na-enwe obodo enwe obodo, adịghị ka obere ụgbọgụrụ. So bata ndị udo dị ụmụ Igbo, asị m ka nkene ụnụ. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, maka ọ na ịmaghị na ọdịnala Igbo bụ ihe anyị ji wee bịa ụwa. Ihe anyị bịara ụwa ka anyị bịa dozie ọdịnala anyị. Nne anyị na nna anyị nọ n'ala Igbo na-ata afụfụ. Ihe mere ha ji ata afụfụ bụ na ha were ọdịnala nne ha na nna ha nyere ha n'aka. Ọkụ agụnyere nwata n'aka, ọ hapụ dị ọkụ ọnyụọ. Ya bụ afụfụ a ha na-ata today. Ịfụ onye ọbụla ịfụrụ ọchịrịcha plate n'aka, buru Baịbụl n'aka, ịghọtago assumption. Disi Baịbụl a ha bụ n'aka abụghịkwa na ọma ihe dị ebe ahụ n'ime, makwa ihe dị n'ime. Jos nnọọ obere assume just mpụrụ ha na onye ụka bekee. That means nsogbu m adịgo. Nwanne ya dịrị gị na mma na mpụrụ ha na onye ụka bekee, nsogbu m ana. So now ọdịnala Igbo anya, because if you want to catch a people, jide their women. Nwaanyị baha na n'ime something, ọ bụrụ na orighị isi ọ naghị apụta dị. I'm telling you, iwọchi ya na ana Igbo ke ndị bụ ụka n'isi ụmụ nwaanyị bụ ụka n'isi. Ha na-ata ya ka ụkwa, ha ga-ekpegide kpetue n'igwe adapịa ụmụ nwaanyị. So if you want to destroy any society, iwere ha na ụmụ nwaanyị anyị ha anaghị apụ. Ịkwa Adam na Jos, ịbụcha Adam na Eve, ọkwa Eve ga-eweta apụl nye Adam. You must make sure that your women are well educated. If you fail to do so, ibana. If you fail to do so, ibana ezigbo akwụkwọ, answering machine forever and ever. Now, ụmụ ibe, tupu anyị agaba n'ihu, anyị ga-ebidogodi na our national anthem enyere anyị n'ama igwe. Ihe ndị Igbo kwere na ya, Igbo kwenu, Igbo kwenu. Iwepụ ihe a Igbo kwere na ya, enwekweghị ihe dịka Igbo. Enweghịkwa ihe dịka Igbo. Every country nọ n'ụwa ihe ji ha wụ their national anthem. Iwepụ this sitting, enwekweghị Igbo ị nwere. I'm telling you the fact. Because ịmaghị ụkwụ azọrọ azọ, ịmaghị anya azọrọ azọ. Everybody on this earth nwere ihe na-ekwere ha egwu. Igbo bụ the beginning of your life, the energy, because everything will emotion. Everything will emotion. Ndị Ichie is a reincarnation of energy. Energy ahụ ibu there is nothing but emotion, is nothing but emotion. You want to go? Energy in motion. Put a tail under strain. A tail under strain. Put energy into motion. Period. It's all about energy, frequency, and vibration. It's all about emotion. And the ether is all about spirit and the soul. It's all about Zakandri na Akebe. Enweghịzi ihe ọzọ na-eme ebe a.
It's all about this thing changing state. It's all about transformation. It's all about decrease. It's all about increase. That is what you see moving. It's a force. If you leave this force to control you, a tabu onwe gị n'afụfụ. Then ụmụ ibe, ndị Igbo kwere na one thing. Ihe mere mụ na gị ji wee wuru ndị Igbo bụ okwukwe mụ na gị kwere na ya. Ọ bụghị na mụ na gị si n'ofu otele nwaanyị pụta. Mba. Mụ na gị kwere si na ọ bụrụ na anyị bikọọ mekọọ na ọ ga-adịrị anyị na mma, because a sị na igwe bụ ike. Mana ọ bụrụ na ị nweghị ihe ị kwere na ya, there is no need, because ile anya n'ala Igbo, ala Igbo adịghị mma. Simple because ihe ahụ Igbo kwere na ya adịghị. Onyezie room for external influence, because ọ bụrụ na ị nweghị enough memory card in your phone, ị gagotezie external memory card a na-akpọ EZ, bịazie tinye na your telephone. Jikọtara, mana ọ dịghị mma. Ọ ka mma ka ị nwere phone nwere enough memory so that you can buy memory card, but at least your own ijigoro nwere enough memory. Jikọtara. So now, ọ bụrụ na ndị Igbo restore for that agreement mere ndị Igbo ji wee wuru n'ofu, nwanne, you are just living in hallucination. You got to go, because it will not work. This generation of Aumonia Nambara, Aumonia Imo, Aumonia Ebony, this thing came out when you lost that agreement. You got to go, because there is no reason why to defend you, because so Igbo national anthem anyị kwere sị na ọwụ na mụ na gị bụrụ ofu, bụrụ ndị Igbo, na ihe anyị ga-ekwe na ya bụ ezi omume, ezi omume, ezi omume, jiri ezi omume dịka uwe gị, ezu n'ori, ezu na ori gị, agba na mụgha gị, fụ nwanne gị n'anya nke kachasị ibe ya, yiri ezi omume dịka uwe. Nwanne, if you betray this trust, that chain will break. If you betray the trust, forget. Stop worrying yourself, looking Nigeria way. The problem is the breaking of this yoke. By breaking this yoke, you have break the Igbo state, period. You are just wasting your time, because what is worrying you is the emotion, because you have a tendency of emotion in your brain, and this emotion is not being addressed. That is what you're behaving. That is just a different case. This emotion now, how did this emotion get into you? Because you don't know that your body is nothing but energy. You might hear content. That's why you know thyself is the first thing. Know thyself. But you are just looking at this generation, wasted generation, just a waste generation. Mahato no kampahato no ka. Onye mmanya to no kampaya to no ka. One not the by miracle, by the grace of God, you are good. Onye mmanya na mpaya to na no ka church in the bekee. All the likely no ga awa here. Likely. Because some of the kind of mentality ha nwere. Mentality ha bụ nwa m je gba mbọ wetere m ego, nwa m je gba mbọ wetere m ego, nwa m je gba mbọ. That is a psyche. That is the mentality. Mentality of ndị nne na nna ha bụ ndị ụka today, ụka bekee. Their mentality bụ ife anyị egotere na mpa ya moto. Okay, ịkpọ hapụ ya na phone. The next first thing ị ga-anụgodi bụ nna agụ egbu anyị, Buhari eme anyị arụ. Ịghọtago? This is their mentality. So onye dị otu a, if you like, go to street of Igbo land. Take the ihe a na-eme na Nigeria niile, but Igbo webe anyị si ka anyị kwuo maka Igbo. Take a microphone, interview people based on mindset of ndozi ọdịnala. Odoga anya na ihe na-eme here, even na ihe dị mma sef.
Just leave the children, go to their parents, go interview them, jụọ ha ajụjụ about this Nigeria, jụọ ha ajụjụ about Nigeria. If you're gonna these people, they empty completely. You don't think their children get saburu. Go there, whether onye nkuzi, even a teacher, see a teacher, jụọ the teacher interview. You gotta go jụọ ya ajụjụ about ka ihe mere Igbo enweghị peace. Why don't we have development in Igbo land? Why don't we have unification in Igbo land? Why don't we have anything? Just jụọ ya anything ọbụla gbata gị n'obi the moment. Jụọ ya onye teacher, jụọ ya onye ụkọchukwu, jụọ ya onye ọbụla ifuru n'ala Igbo. Ask the person. The answer ọ ga-enye gị, you gotta discourage. But we are looking at the youth. But I ajụzi onwe anyị, this youth oji aka akpọta onwe ha ụwa. This youth did not come to this life by spirit. Akụwa ha akwa ha pụta. Somebody gave birth to them. You got to go. Everything, all these children, somebody gave birth to them. So, la ụmụ ibe lee anya. Ị mara one thing na-enye anyị nso, our ignorant enweghị stage. Our ignorance, because now I went to the Facebook. People can go to Facebook, tape and cake, clean it up. WhatsApp. Claiming to know WhatsApp because everywhere WhatsApp and the Facebook. They want to pretend. Yeah. But always they react. Never been proactive. They react. Everybody, no, that is not the way. That is not the way. Life is a moving force, is energy on its own. Move by sequence. No remove, no add. Because it's something that's something named is authoring mechanism. Life is an authoring mechanism. So either you are in or you are out. That is life. Either you are in or you are out. So life is moving by sequence. And that's what you vote in the Banya. This is the life of Arose, or Sigobun Kiofun and Kedibia, or Mari Arose. You got that, so that is it. Or Mari Hebon to Alai Bonkoja Moment Alibo. All these things. One, if I tell you what is religion, you will baff, you will marvel. If I tell you religion is emotion. Religion is simple emotion. A marry heavy emotion. A marry heavy religion. A marry heavy ordinary. So, I gave you the cover the alcohol. Where will I stand to explain to you? That is the case. That is why they gave you faith. Because Nwabeke is not ready to come and begin to explain. Nwabeke don't have the time. So they put a white Jesus happy, Bunyegi St. Peter, Bunyegi St. Paul. Because Nwabeke to come and begin to tell you emotion is this, religion is that. No. Cross. Everybody carry their cross. If you cannot produce, you consume. Simple. If you can't produce, you consume. If you don't know how to create peace, then you have war. If you don't know how to be good, then you'll be evil. It's your own problem. If you think that what became society just grow like a tree, you are just very, very from if you don't know that to create peace, somebody have to stay sleepless night years after years to come up with an idea that will create peace and security, then you must be a drunkard. Now, our land, Igbo land, is a mess. We cannot come up with solution. No, we point federal government to come and give Buhari from Daura. His own homeland is not in peace. He will come and give you peace. Only his own homeland, he cannot give peace. Because the Buhari village, and they how can this man give you? How? You can only give what you have. You cannot give what you did not have. Governor of Imo State, his village, how many work go in a village here? Ndi mochiroka onye horo. Obiano, how many job go in a village here? Ndi ambara choroka onye horo. You got to go. Collectively, anywa no onwe anyị bụ nde kwere n'ihe otu kwuru. Collectively, we will come up with the idea
job, security, growth, and development. We the people, we are the people, not to these people. Ndị a ọwụ ma ihe these people go to Ugwu Hausa. There is no how a governor can work without meeting those traditionals. It's impossible. Onwegi onye governor gaba n'Ugwu Hausa gara ịga meetie Emir ma meetie Sariki. No one of them. This is impossible. N'ala Igbo all governor na-etinye ndị eze. You cannot do that in the north. You can't try it. N'ala Igbo governor na-etinye ndị eze onye bọsọ chọrọ ya osi eze si ebe a pụọ autonomous eze. Get out from here. Okay, I put you in power that I remove you. You can't try that in north because the tradition is supersede the state. Tradition is the people, not the state. State is a corporation, and we know everybody knows it because you don't know, because you choose not to know. You must work collectively. Our interest is security and property. Your interest is your business. If you don't create any business in Igbo land, what is your business in Igbo land? You say you are government. You don't have children engaged in your stake. Your children is not stakeholders in your business. Can get out from here. What are you doing here? For you to have security in a state, you must engage the youth. You must engage the populace of this state so that they will be happy to have you in their place. You have government and nothing to talk about, and tomorrow you come and say children are criminal, they are carrying gun. Carrying gun of why can't they carry gun? Why can't they be criminals? You don't have sense. These people don't have common sense. You cannot have a society without engaging the people. It's impossible. If you are only one person or Garanyana village, everybody will come and burn your house. You might jealous. You don't know. They will be jealous of you, that they will destroy your property. You got only one man. If Igbo land they want to grow, we must have a narrative. The narrative is simple. One Igbo, place. Our tradition become not of the day. Then anyone bossy the youth. Happen the akaranka. Forget about these men and old women. Let we place them under pension. Ndo carry so their brain out. Okay, go brain these people tire. There is nothing they will contribute in this development of this future. They can't. This thing of virus, you don't know what this thing is. This is a virus. They carry virus. All people go high see. So the only way is we the youth. Let now carry go 50 years. Oh, how look at how evil everybody evil, always evil. This is the emotion they have because their body system is energy, content is cell, is molecular. It contains this energy, or we don't know what they contain. That's why always they talk about hate, killing, water. None of them can single tell you that I have this thing to offer. Let us go and develop it. None of them. Always they come, they want money, give us money. Oh, go money. Now generate money now, create an ego. Or money create a cryptocurrency from Facebook, from just media. This is digital money, or money created from internet. Do something, create something. Mbambobo na biana ako na point na Zingero. My problem came from Zingero, and my problem will be solved by Zingero. Now one mba. This is a youth movement. This is a youth movement. One ka anyị wepụnụ these people n'ụzọ. Onye ọbụla karigoro afọ ise n'okirikiri. Nwaanyị ọbụla ruo 50 years ọ na-ajịkwa egbu ọkụ. Nwaanyị ọbụla ruo 50 years anaghịzi egbu ọkụ. So ụka aba ụnụ na ntị. These governors unu na-ene anya. They are our people. Very good. We love them so much. They are our brothers and sisters. But I tell you,
the development is not in their hand. Don't eat any because Nigeria in Nigeria based on Nigeria large, the boss, biggest African continent, biggest African nation, this, that, blah, blah, blah. You are just using that imagination to look one here just corporation company mad. Here company mad. Oh, here company all money with the people. If we don't see now, that country will stop existing. If all of us die, it will cease to exist. So we are the all anyị nwetibare fuel na agbanye fuel o ji enwe ọkụ. Anyị nwana sonyere nkụ o ji enwe. So the best thing anyị ga-eme bụ this fuel anyị na-agbanyere ndị ka anyị gbanyere onwe anyị. Ka anyị gbanyere na onwe anyị da fuel, gbanyere onwe anyị the fuel. These people ama ebe ha na-eje. You got to go. These children, when they don't look at only open up windows ordinary. Don't look at the things, the way things in Igbo land. Don't look at it. Be proactive. You got to go. The best opportunity at the here where too much market. No. Ebe the best opportunity where market. Then you create the market. That is the best. The best you create market. Ndị na full consumers. Because ndị a na-eje church will consumers. They have because the plan of the master of that consumer already. So if you use their behavior to judge your future, you will fall victim like them. Because always, I'm going to wait a tomato bani. Okay, na this tomato, no way Italia. You got to go. So they always one foreign of their master. That master hana serve. You got to go. That master, because all of them know these things very well. If you go into the bottom heart of Onyoka Christian, Nimo be offering ndocha as good, as in the demma, as in the kama, offering doji as in dojo, Manonya Onyojo, of every Onyoji as Onyojo. You got to go do to the Onyojo. Ihe mere o ji wee nara aka nwa bekee bụ na lack of self confidence. Ihe mere o ji wee nara aka nwa bekee ọkwa anyị niile ka etoro ebe aha. All of us grow in that mess. Etoro m na seminary school, agram seminary. But I wanted something above. I wanted something from creator. I don't want somebody to come and tell me how creator look like. I want to observe by myself. That is why I become proactive to see how potent human being can be. Because for you to do something, you must have a target. You must have focus. No matter what my stupidity, my ancestors may be, no matter how degraded, I have common sense. I know what is good and what is bad. I want to elevate their existence. I want to elevate our identity. Our name should be something of glory, not something of curse. Our name, because if you go, that's why we send those ordinary, we represent because it's what we intend to project. It's what our ancestors did to us, what they gave to us. So we saw it, because every ancestor is good. Not one. And when they were angels, when they were sent, when they were heroes. Then was the end His Royal Highness. Anya gonya anya goro ndị mbụ ndị grande ichie. Anya gonya His Royal Highness. Ndị monarch. We Igbo land don't catch monarch. Ndị Igbo enweghị monarch. Ihe anyị nwere bụ ndị mbụ, ndị egede na ndị ichie. We don't have monarch. Enwere ha iji eme. Ịghọtaga eze ụmụ anụmanụ. All ndị a ka ndị mmadụ na-eburu today. When I assume their ancestors, our ancestors of what? You must know who you call. You don't call anyhow person. Onye riri amụ ebele ji ibi ụgwọ. Onye ọbụla riri amụ ebi na o ji ibi ụgwọ. That's why if you doing something in life, be very careful. Ebe ọbụla ị na-eje eri something, ị na-eje anụrụ information. Very, very careful. Ọkwa nne ka ị na-eri. Ịbata ha ndozi ọdịnala Igbo, the two things ị ga na-eme gị bụ ị ga na-eri nne na nrọ. Ị ga na-asa ahụ na nrọ. Because your spirit become conscious of past. Or they are conscious of the past or move away from there. Before you marry him, your spirit will become clean. You follow this already in her name. If you na Medugri or folk na Kafanchan.
so ụmụ ibe dịka ntị na-agwa ụnụ, your body, achịghị m gị mara ya, you don't have to know it. Your body will emotion, understand it. O nwere ike because everybody have nwere ndị their brain dey grow enough memory to understand everybody. But mgbe anyị na-aga school, o nwere ihe teacher ga-agwa anyị, ị maghị ya, but based on teacher, ị nwere confidence na that teacher, then I believe it. Believe abụrụ sure. No, because of na the confidence ị nwere, and all this thing ka these criminals na-use when they deceive the poor man. The same thing agwọ use wey deceive Eve, because someone na Eve ga onye nkịtị o deceive Eve. But our plan bụ ka ndị anyị na-akụziri kara anyị mara. So there is no how we deceive them, because if we deceive them, it will come back to hurt us. Like nwanne anyị nwoke nke jeje yiri akwa, ọkwa ha je na Nollywood na-eje emere ndị church advertisement asị ka nna nna anyị ha si wee bụrụ evil, they are powerless. Ha gazie na Nollywood, ha ga na-eme movie Amadioha akwọ Jesus Amadioha daa n'ala. So ha mechazie that thing now, all those young boys ha meziri ha hate their ancestors. O gasịrị okwa ha mewekwa ihe ha na-eme. Achịrị ha ata aka ụkwa. Ọ pụtazie na-etizi ochokwa. So aka ndị kwa aka ekpe kwa aka ndị. Ọ bụrụ na anyị deceive ndị otu anyị, especially because ihe anyị na-eme was specifics. Ọkwa ha na anyị na-eme Facebook, onye ọbụla bazie bịa. Nwanne irie nri ebe a, ihe ọbụla iriri ebe a, ọ bụrụ na ịbụghị onye otu anyị ga-agbọ ya. Ihe ọbụla iriri ebe ọ bụla, because onwe ha ga-ekwu ebe a kwụsịa ya, ịpụ ebe ahụ ọgbado gị na akpịrị. Azụ iri azụ ogbudi ọgbado gị. Enwere ihe anyị ga-eme anyị kwuo ebe a, iburu ya pụọ, enwere ebe ị ga-eme ije kwuo ya ma ha aka ntị. Ịghọtago? So let's me bụ onye otu anyị. Ịghọtago? Because onye otu anyị mgbe nyere ozu, ụmụ ebe anyị na-eje. Ọnwụ na ịbụghị onye otu anyị, ekwu okwu ebe iburu erie ịba na ọkụ. And onye otu anyị jekwe n'ebe ọzọ rie nonsense, ọsa ya ezigbo afọ. Ọsa ya ezigbote afọ. That's why anyị gwa ndị otu anyị, nwanne ozi anyị si n'eluigwe bịa. Don't use it and don't misuse it. If you want to be a blessed man on earth, this our information, put it in practice. Tinye na practice. One, life is light. To be alive is be a light. Life or light. Once you put through this light, one, you are just charity of our purpose. You are just isi na isi ra bụ nero na mmadụ ihe ọjọọ na-agba, ihe ọjọọ na-atụ ajụjụ, itinye ihe ọjọọ bụ ọgbọ ọsọ. Maka ụmụ ibe ya dịrọ na ụmụ akpọrọ m ka nje somewhere.